Sonny O Igbo Academy. Ọ dị mma, nnọọ na nkụzi nke ụbọchị taa. Ụbọchị taa, anyị ga-ene anya na akụkụ ahụ dị iche iche, different parts of the body, akụkụ ahụ dị iche iche na ahụ mmadụ, different parts of the body. Head, isi. Eye, anya. Hair, ntutu isi. Ear, ntị. Mouth, ọnụ. Teeth, eze. Tongue, ire. Neck, olu. Chest, obi. Belly, stomach, afọ. Hand, aka. Finger, mkpịsị aka. Fingernail, mbọ aka. Navel, otube. Waist, ukwu. Leg, ụkwụ. Toe, mkpịsị ụkwụ. Heel, ichiri ụkwụ. Hair, ajị. Buttock, ike. Jaw, agba. Back, azụ. Knee, ikpere. Lap, apata. Nose, imi. Cheek, ntị. Lip, egbugbere ọnụ. Ọ dị mma, anyị ga-agbado ya ebe a n'ụbọchị taa. Ọ bụrụ na anyị bịa ụbọchị ọzọ, anyị enwee ike wee gaa n'iru ebe anyị kwụsịrị n'ụbọchị taa. Ama m na nkụzi nke ụbọchị taa masịrị gị nke ọma. Chebiri anyị n'ụbọchị ọzọ, ọ ga-adịkwa egwu. Daalụ rinne.